Agba nke asaa ọgbakọ synod nke Agwala Diocese n'ụka Anglican abịago na njedebe. Nyabụ ọgbakọ were ọnọdụ na St. Thomas Parish Umuchu n'ebe a na wekpọkọ gọọmenti etiti ka ọ na-ebenye anya na-enweghị nchekwa nke dị n'ala anyị bụ Naịjirịa mee ka ndị mmadụ nwezie olileanya n'ebe gọọmenti dị. N'ọkpụrụkpụ akwụkwọ ibe isi nke ha wepụtara ka ha nwechara nyabụ ọgbakọ nke were ha abalị atọ nke isiokwu ya bụ Just Got Great Tax, The Great Commandment. Nyabụ ọgbakọ synod mere ka amata na gọọmenti etiti kwesịrị ka ọ kwalite ọsịsọ inye ndị mmadụ nchekwa chụọ ndị ekperima nakwa ndị omekome nọ n'ebe anyị nọ bụ ndị nke na-aghasa udo ịdị n'otu nakwa ọganiru ala anyị bụ Naịjirịa. Ka anyị wetara gị akụkọ a n'ebe o zuru oke site na studio anyị. Ndị bịara anya bụ ọgbakọ synod bụ ndị kwara arịrị ka ihe si wee sie ike n'obodo anyị bụ Naịjirịa ma na-atụnyekwara ihe dị etu a dịka ụfọdụ atụmatụ na-adịchaghị mma n'ebe ndị mmadụ nọ nke ewepụtara. Fa kwakwara arịrị kwuo na ndị niile bụ ndị eji biri na ana anyị bụ na-agbapụ mba ofesi maka ịchọ ebe ọ dị mma. Ndị synod a kelekwara gọvanọ Chukwuma Soludo na ndị otu ya maka ọrụ dị iche iche ha rugoro na Anambra steeti nke gụnyere nchekwa yana ime ka ihe na-aga n'usoro, ịlụgharị ihe dị iche iche na imekwa ka akụnụba nke Anambra steeti bụrụ nke kwụrụ chi. Ihe ndị a ka ha kwuru sị na ọ bụ ihe mere ka Chukwuma Soludo nwetasịa nzere nkanye ugwu dị iche iche nke gụnyere nke champion newspaper nyere ya o ji wee bụrụ gọvanọ ọkaibe n'afọ 2023 maka mmepe o mepere Anambra steeti. Synod nke Agwala bụ nke kenere gọọmenti Anambra steeti maka ịgụ akwụkwọ n'efu nke o wepụtara na akwụkwọ ọhanaeze nwere na ndị prima na ndị nke obere sekọndịrị ma kwụkwa na o were ndị nkụzi ebe ọ dị n'ụba. Ọ gwakwara gọọmenti ka o jisi ike ịga n'iru na-eme ka ọ bụrụ ndị ma nke ekwe kpọrọ ka a na-ewe n'agbanyeghị ụka onye na-eje. Ya bụ mpụtara ọgbakọ synod bụ nke onye bịara na bụ Right Reverend Samuel Ezofo bụ onye isi synod nke Agwala Diocese na ụkọchukwu ụzọchukwu Mojekwu bụ onye ode akwụkwọ kenere Justice Peter Obiora onye bụkwa chancellor nke nyabụ diocese na mbuga ebugoro n'ọkwa ụlọikpe ekpesi ekpegharịa ma gwakwa ndị obodo anyị bụ Naịjirịa ka ha jisi ike na-ekpe ekpere maka obodo bụ Naịjirịa nke nọ na oke egwu kịta.